Ǹdeèwonù ndị Ìgbò be anyị, abịakwanụ m ka m si abịa ka m bịa kọwalụ unu ka esi eri nri ndị na-adị mma n'arụ. Ndị oyibo kpọrọ ya balance diet. Unu n'anya unu fụ na ka m si ata akwụkwọ nri dịka ewu si ata nri. N'oge gara aga abịakwa m gosi unu ka m si ata akwụkwọ nri dịka ewu si ata igu, dịka ewu si ata ikpo. O nwere ihe ọzọ m bịa ịkụzi mbọsị tata na-abụrọ ili nri dị mma. Ili nri dị mma abụrọ ma ị nwere ego enu n'ala. Onye nwere ego enu n'ala ma ọ da eli akwụkwọ nri, ọ da ata mkpụrụ osisi, ọ bidobere ribe nri. Ya ka m ji egosi unu na ihe na-eme ihe ji adị mma n'arụ. Ịma na ihe na-ewuzi kịta a sị ihe onye ma ya kọwalụ nwanne ya, ya ka m jikwa abịa akọwalụ unu ebe a. Ọkwa obi nwanne, ọkwa ka unu mụta. Nekwanụ ya, nekwanụ ya o. Na-ene n'anya ka unu fụ ka m si ata akwụkwọ nri dịka ewu si ata nri. I nee anya adị m ebu ibu, adị m aka nka. I nee anya ịfụ na m dị gbacha gbacha dị fele fele. I nee anya ịfụ na m ma agbanwu ọsọ. I nee anya ịfụ na m ma awụnyenwu enu. I nee anya ịfụ na m ma awụnwu jump. Ọ ụmụ ihe a ada elikebezi nri ebute nnukwute akpụ enu era ka enu ụlọ elu. Ọ itinye ofe akwụkwọ nri ibutezi obele akpụ. Ihe a ka a na-erikwa o ji adị mma n'arụ ka anyị wee nwee ike nọrọ ogologo oge ka anyị ghara ịya ọya. Ya ka m jikwa abịa na-akọwalụ ndị be anyị fa nee anya fa aghalị fa amụbuo m anya kpọọ m nkịlị fa sị na m yi azụ akwa. Nekwanụ ya ụmụnne, nekwanụ ya. Ihe a ofe stew a kịta ada esizikwa eghe mmanụ ọtụtụ oge. O nwee ike ịgụlụgụlụkwa ighe mmanụ, ịgụlụgụlụ ighe. Ọ bụrọ mgbe niile ị na-eghe fry fry fry. Ọ na-atọkwa ụtọ n'ọnụ mana ọ da adị mma n'arụ. I nwee ike na-eghekwe fry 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 mgbe ịgụlụgụlụ ighe mana ọ bụọzi mgbe niile maka na mmadụ ada afụtazi. Onye mmanụ eghele eghe ada adị mma n'arụ. Ị chọọ isi ofe stew, ị bịa sie nye, isitecha nye sita stew, ọ takụọ mmiri ọfụma dị mma. I were obele mmanụ fechenye n'enu ya. I were obele mmanụ mee gịnị? Fechenye n'enu ya. I buru akwụkwọ nri kwado nye debe ya n'ikem n'ikem n'ụdị dị iche iche. Ị na-ata akwụkwọ nri dịka ewu si ata nri. Ndị be anyị nekwanụ ya o, nekwanụ ya. Ada efechenyekwa nnu ọtụtụ mgbe na nri. Ifechenye ya fecham fecham fecham, itinye mmanụ fecham fecham fecham, ibido libie. Nekwanụ ya ndị be anyị. Ọ bụ ya ka m si ka m bịa kọwalụ unu n'ụzọ ụtụtụ a. Biko nabatakwanụ ya. Ngwa ka emesịa nụ ndị be anyị, ka emesịa, ka ọ dị n'oge ọzọ. Biko.